Isoro Amokwe TV, anyị na-ekene gị na-asị gị ya bara gị maka isoro Amokwe TV. Ebe anyị nọ tata bụ na nke Chief Dr. Emeka Ude Ezeomogo One bụ Managing Director CEO of Peerless Water Factory. Mmiri ọma, mmiri ndụ. Ọ bụ na ị nwetabe Peerless Water ji achọwa nke nkịta. Anyị na nnukwu mmadụ nọkwa n'akụkụ ebe a ka ọ kọwara anyị ka ya bụ emume Igwa Nshi abịa n'Eke. Eke dị n'Ozi Local Government Area na Enugu State. Kedu ihe ị ga-agwa anyị maka Igwa Nshi biko? Ana m ekene gị Amokwe TV. Aha m bụ Oguji Chukwuma Vitalis, Knight of St. John International. Ebe anyị nọ tata bụ n'Eke. Onye anyị nọ na bịa tata bụ nwa m nwoke maka na ọmụ amụtara agbamakwụkwọ bụ Ambassador Honorable Dr. Chief Emeka Ude. Anyị na-ekene ya. Nwoke anwa bụ onye a na-eri ihe ya, ọ na-eme gịnị, ọ na-enwe aṅụrị. Ebe ọ ka ejuru obe ya a na-alacha aka, a na-enwe aṅụrị. Ọhịa achọ n'ụwa. Ndị ọ nyere ọrụ karịrị ịbịago na Peerless mgbe anyị mepere ya. Ndị na-arụ na Peerless karịrị mmadụ 60. Ọhịa anyị chọrọ, ọ bụrụ onye weta ego otukwuru na biya dobe ya, kpuchie ya ya na ụmụnne ya na-akpụkpọrọ ya obere oge ọgwụ. Mana ọ na-eme ya na-etinye ọrụkwa nke ọzọ ọ na-arụkwa n'ahịa kịta efuru ya otu a ka anyị si wee na-ekene ya si na ọ ga-adịrị ya na mma. Amokwe TV ọ ga-adịkwa gị n'onwe gị na mma maka ọrụ ị na-alụ ndị Igbo. Ọrụ Igbo sikwere ike mana jisi ike n'ọrụ a. Anyị jizi ohere a wee na-asị ka Chineke nna gozie ego a n'onwe gị, gozikwa Chief Dr. Emeka Ude na n'ọlụ ya na ụmụnne ya ndị be Ude niile bụ ndị mụrụ bi na be m n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ maka isoro Amokwe TV unu afụgo ka o si wee n'aha. Anyị ga-agbadawazi obodo Amankwọ ka efuzie ka o si eme. Ndewo, ọ nwanne unu nwoke onye ahịa Chukwuebuka. Daalụ.